Oti o nwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị na anyị na-ege ntị n'ihe ị na-ekwu, ma ọ dị mma ma ọ dị njọ. Anyị achọghị mkpọtụ n'ebe a, ma ga-ekpe ekpere na anyị too. Akụkọ m nke taa bụ maka ewu na mbe. N'oge ochie, mgbe ụgani dara n'obodo ụmụ anụmanụ nke na ha ahụghị etotụrụ racha, ewu na mbe bụ nnekwu enyi nke mere na ha abụọ bụ ahụghị ebule ma sielida dike. E nwekwara otu nwoke ụmụnna ya chụpụrụ achụpụ n'obodo ha, o wee gaa n'obodo ụmụ anụmanụ binyere ha. Nwoke a bụ otenkwụ n'ọgbọ akwụ. Ọ dịghị mgbe isi akwụ na mmanụ na-akọ na be ya. N'ihi nke a, ewu na mbe wee kpebie na ha ga-aga ori na nke nwoke ahụ n'ụtụtụ ụbọchị oye. N'ụzọ ụtụtụ ụbọchị oyi ahụ, nwoke a wee buru ụfọdụ akwụ ya gaa n'oye amara kọọ ka o ree. Mgbe chi na-eme ọ bụ onye bụ onye, ewu na mbe amịpụ gaa na be nwa Emecheta. Mgbe ha ruru, ọnụ ụzọ ámá nwa Emecheta mere mgbachi, ma e nwere otu mpio dị n'ukwu aja mbara ezi ya ebe ụmụ ọkụkọ na ụmụ anụ ụlọ ya si epịọbanye ma ha gachaa ịkpa nri n'ezi. N'egbughị oge ọbụla, ewu na mbe esi n'ohere ahụ pịọbanye na mbara be nwa Emecheta. Ozugbo nje ha banyere, ha hụrụ ọtụtụ isi akwụ chara acha. Ha malite tawa ya n'ike n'ike. Ma etu mbe siri dị aghụghọ, ọ tatụ akwụ, ọ galee ma afọ ya ọ ga-agafekwa n'ohere ahụ ha siri webata na mbụ. Mgbe ewu chọpụtara etu mbe si apụ abata, ọ jụrụ ya ihe ọ na-eme. Mbe zara ya sị ya na ya na-aga eficha belata mmanụ dị ya n'ọnụ. O teghịzi aka onye nwe ụlọ wee bata. Ewu na mbe wara ọsọ. N'egbughị oge ọbụla, mbe si na mpio ahụ ha siri bata mịpụ, ma afọ ewu ekweghị ka ewu gafere n'ohere ahụ. Onye nwe ụlọ wee jide ewu, manye ya ọgbụrị n'olu, hapụ ya n'ụlọ ya. Ọ bụ n'ihi njide nwa Emecheta jidere ewu n'ụbọchị ahụ ya na enyi ya mbe bịara oyi akwụ na be ya mere na ụmụ mmadụ na ewu malitere biwe n'otu mbara ruo taa. Akụkọ m agwụ. Daalụnụ maka ige ntị. Ndewonu.